Igbo na-egbu onwebe weye eyi alili ewu Igbo na-egbu onwebe na prof isi na wuta non meki na nwe afuri ma de kwezi okwu maka ife aya akụ ya na agwara m nwa ba sana ụfọdụ nwoke egwu na-ata onye bụrụ nwanne ya brodogwu bahoma onye bụrụ nwanne ya brodogwu bahobasa iburu nwanne ya brodogwu bahobasa liki nemo na-agụ ewu Igbo enwe Igbo ọgịnịzidi mama Igbo nemo Igbo ọgịnịzidi rapụ nwanne gị ịmakwa n'ọbụ ofu nne gị ịnapụ nwanne gị fọ na bụ onye ga-eri nya bụ ife welu n'ofu obi biri n'ụwa jee na-apịazị n'arụ a na-ekwu n'ọkụ na-esi na-eje na-egbu ndị siri ike ọ bụrụ na a ga-anwe esuzi ọ na-abụ mụ na onye ga-apịa mkpọrọ na-emezina anyị ife alịrị dị n'ala ile juga ya obi obi akosi abịa mụ ka nji wee na-ekwunye bụ okwu Prọfụ Chikobi Prọfụ Chikobi Prọfụ Chikobi ngwafa ụgbagụ pasai ndị Igbo debesianụ egbe n'obodo oyibo asị mụ na-agbazikwa n'egbe ụmụ Igbo debesianụ mma n'obodo oyibo nna sị mụ na-egbuzikwa na mma ndị obodo debe nsị ya na ọgwụ asị mụ na-enyezi na poison iwela anya okenye na-enye m ibefu na-emela ya eme ka egbusi ọnwa ya ije na Malaysia cultism case iwebula egbe gbaba ije South Africa ebughalia ngwongwo apịaba mkpala n'obodo niile ji biznes goro gbawunye mmadụ agịrị n'afọ eyi Igbo na-abụ mmekọ biznes okwu onye nwere ọgwụ wee gbuo nwanne ka o buru ego onye Igbo na-aga n'iru ụmụnne ya chọba aka ya esikwa atụ ya na onye bụrụ nwanne ya brodogwu bahobasa gamụ na-agwụ ọ na-agbagbusi onwe ya anyị na onye ga-emezi nwanne ka jụọ eyi anyị nọ n'ilo na Naịjirịa anyị ga-ahazi ndị ilo anyị wepụ mezi onwe ya debekene na-eme ụmụ Igbo Chikobi na ya rapụ nwanne gị ịmakwa n'ọbụ ofu nne gị ịnapụ nwanne gị fọ na bụ onye ga-eri nya bụ ife welu n'ofu obi biri n'ụwa jee na-apịazị n'arụ a na-ekwu n'ọkụ na-esi na-eje na-egbu ndị siri ike ọ bụrụ na a ga-anwe esuzi ọ na-abụ mụ na onye ga-apịa mkpọrọ na-emezina anyị ife alịrị dị n'ala ile juga ya obi akosi abịa mụ ka nji wee na-ekwunye bụ okwu Prọfụ Chikobi Prọfụ Chikobi Prọfụ Chikobi ngwafa ụgbagụ pasai ụmụ Igbo donu kedụ na-esokwu ọka anyị mezie nya bụ okwu iwe jibe nwanne ya ọdọ wetighalụ ya na onye riri nwanne ebe ọnụ ịtụrụ nwanne ya nga ụdọ ji gbapụta nwanne ya udochi ọgwụ okike kwesịrị isokwu na ọ bụrụ onye kasị tata n'aka steji ma onye tajiri na nwanne ya anya maka ọ na-aga n'iru n'nwa bụ Tom Byton n'ime na onye na-atụ n'ọkụdo na-abịara oke akwụkwọ nsọ m na mgbụbọ onye amụma yi gọọmenti wee sebụrụ anyị wee na-ayọ onye bụrụ nwanne ya brodogwu onye bụrụ nwanne ya brodogwu bahobasa iburu nwanne ya brodogwu bahobasa liki nemo na-agwụ ewu Igbo enwe Igbo ọgịnịzidi mama Igbo nemo Igbo ọgịnịzidi rapụ nwanne gị ịmakwa n'ọbụ ofu nne gị ịnapụ nwanne gị fọ na bụ onye ga-eri nya bụ ife
welu n'ofu obi biri n'ụwa jee na-afịazụ n'arụ a na-ekwu n'ọgụ na-esi na-eje na-egbu ndị siri ike ọ bụrụ na a ga-anwe esuzo na abụ mgbu na onye ga-apịa mkpọrọ na-emezina anyị ife alịrị dị n'ala ile juga ya obi akosi abịa mụ ka nji wee na-ekwunye bụ ọgụ Bravo Chikobi Bravo Chikobi Bravo Chikobi nwapa ụgbagụ kpasa anyị